Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee abalị 5 n'ime ọnwa Mee afọ 2022 ma bụrụkwa ahịa Eke. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, gerenụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa. N'abalị 30 nke ọnwa Mee afọ 2022, ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Dịka afọ 2023 na-erute nso, otu jikọtara ndị okenye Igbo nke a kpọrọ Ime Obi Ọhaneze ndị Igbo eyiela egwu inye onye ndọrọndọrọ ọchịchị ọbụla ma ọ bụ onye na-akwalite ndị na-azọ ọkwa ọchịchị si na mpaghara ndị ọzọ na-abụghị ndị si na mpaghara South East mmachibido. Otu a nke onye isi ha bụ aka chịburu steeti Anambra bụ Chukwuemeka Eze-Ife bụ onye isi ha katọrọ agwa ahụ nke onye ndu otu Biafra Independent Movement BIM bụ Ralph Wazirike kpara. Cheta na Wazirike nọrọ n'otu ọgbakọ achụmta nkwado mere n'Owerri, isi obodo steeti Imo na nso nso a, kwupụta nkwado ya nye aka na-achị steeti Kogi bụ Yahaya Bello bụ onye na-azọ ọkwa onye isi ala. Onye isi otu a bụ Igbo Elders Consultative Forum IECF bụ Eze-Ife mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu na Abuja banyere ihe ha kpebiri na nzukọ ha nwere na nso nso a sịrị na ha chọpụtara na ụfọdụ ụmụafọ Igbo bụ ndị nwoke na ndị nwaanyị bụ ndị na-enweghị ihere n'anya na-agbakọta aka ha wee na-akwado ndị ọkụkọ amaọcha adịghị mma na Naịjirịa bụ ndị na-agba ụkwụ megide mbọ ndị Igbo na-agba ịhọpụta onye isi ala ọzọ na Naịjirịa bụ nke ga-esite na mpaghara South East. Ọ sịrị na ndị okenye ugwu ndị a ekpebiela inye ndị ọnyakpa eli ozu ndị a mmachibido bụ ndị na-akwado ma nabatakwa ndị si na mpaghara ndị ọzọ dịka ndị na-azọ ọkwa onye isi ala bụ ndị na-esighị na mpaghara ndịda pụta. Otu a sịrị na ha ga-abụ ndị ọnụ nakwa ezinụlọ ha n'ihu ọhaneze. Ndị otu Indigenous People of Biafra bụ IPOB akụsuola aka na-achị steeti Rivers bunye Sonwike n'okwu ahụ o kwuru na nso nso a wee sio na ya bụ nnọọ onye na-akwado dọgadoga nnwere onwe Biafra. IPOB n'ozi o zipụrụ n'ụbọchị tata bụ Tọzdee kọwara Nwike dịka onye na-ekwu okwu asị, onye na-enweghị ihere n'anya, bụkwa onye na-anaghị akwado dọgadoga nnwere onwe Biafra. Otu a na nzaghachi ya nye okwu ahụ Nwike kwuru site n'ozi o zipụrụ site n'aka ọnụ na-ekwuchitere ya bụ Emma Powerful chetere Nwike agwa ahụ ọ kpara na ogbugbu ndị obi Igbo n'oge emere njem mkpesa EndSARS. Ha kpọkuru Nwike ka ọ kwụsị imefu ikikere ya dịka IPOB ṅụrụ iyi sio na ha agaghị echefu arụ o mere n'oge emere njem mkpesa mela SARS. IPOB sịrị na Nwike dịka onye agwụ na-achị mgbe ọ sịrị na ya na-akwado nnwere onwe Biafra ebe ọ makwara nke ọma na nke a bụ nnọọ asị ọcha. Ọ sịrị na ọ bụkwa otu Nwike a bụ onye kwupụtara IPOB dịka otu na-eme tigbuo zọgbuo ma dọọ ha aka na ntị sio na ha nwakwara anwa azọbata ụkwụ na steeti Rivers. Ọ sịrị na ha maara ndị oyi ha na ndị na-akwado ha ebe ndị a n'aka nke ọzọ makwara ha n'otu aka ahụ. Ha gwara Nwike ka ọ kwụsị igbu oge n'ihi na ọ gaghị alanahụ amamikpe maka arụ ndị ọ kpara megide ụmụnna ya ndị Biafra bụkwa ndị ọ gbakutere azụ ma gọnarị ha n'iru ọhaneze. Ha gwara ya ka ọ tọhapụ ndị niile a tọrọ n'obi Igbo site n'aka ndị agha Naịjirịa ma kpọchikwa ha n'ogbe ndị agha dị na
na Abuja nakwa na mpaghara ugwu ndị ọzọ. N'otu ihe ndapụta ọzọ, ndị otu Indigenous People of Biafra agọnarịla ebubo eboro ha ikwupụta ọkwa onye apụlezi na mpaghara South East megide ọbịbịa onye isi ala Muhammadu Buhari na steeti Ebonyi nakwa steeti Enugu taa. Onye minista oge ọchịchị ọhakarasị nke mbụ bụ onye hụrụ maka njem ụgbọelu bụ Chief Mbazilike Amaechi nọrọ ụnyaahụ bụ Wednesday rịọ ndị otu IPOB arịrịọ ka ha kachapụ ọkwa onye apụlezi ha kwupụtara n'ime mkpesa megide ọbịbịa onye isi ala Buhari na mpaghara South East. Chief Amaechi sịrị na njem Buhari bịara na steeti Ebonyi ga-enyere ha ya na ndị ndu Igbo ndị ọzọ ohere inwe mkparịta ụka ha na Buhari maka ntọhapụ onye ndu otu IPOB bụ Nnamdi Kanu, tinyekwara ndị Igbo ndị ọzọ bụ ndị akpọchibidoro na Naịjirịa, tinyekwara iche n'iru ya ajụjụ ndị Igbo na-ajụ tụmadị n'ihe gbasara ọnọdụ enweghị nchekwa. Ọ sịrị na nkwupụta ọkwa onye apụlezi a ga-awụnye aja na garị n'atụmatụ ha inweta ntọhapụ Nnamdi Kanu n'ụlọ mkpọchi DSS. Ka o sila dị, IPOB site n'ozi nke ọnụ na-ekwuchitere ya bụ Emma Powerful zipụrụ sịrị na ọ bụghị ha kwupụtara ọkwa onye apụlezi a. Ọ sịrị na ọ bụ okpokpo asị bụ nke ndị uwe ojii, ndị agha nakwa ndị ọrụ DSS na-ekesara ọha na eze iji wee tee ha unyi n'ihu. Ọ sịrị na IPOB enweghị mmasị n'ihe ọbụla gbasara aka na-achị steeti Ebonyi bụ Dave Umahi nakwa Buhari na-eme, n'ihi na ha maara na ọ na-achọ iji nnọọ ohere a wee kwupụta atụmatụ ya ịzọ ọkwa onye isi ala. IPOB sịrị na nke a bụ nnọọ aka ọrụ ndị ọrụ nchekwa Naịjirịa. Ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ eme na njegharị n'ahịa Arịarịa dị n'Aba na steeti Abịa n'ụbọchị ụnyaahụ n'ihe na-erughị otu izu egburu di na nwaanyị ndị agha na steeti Imo. Ndị hụrụ mgbe nke a mere sịrị na ndị ọkpa egbe a bụ ndị karịrị 10 mmadụ n'ọnụọgụgụ yicha uwe na-eji oji wee burukwa ngwa agha dị iche iche tinyere egbe AK-47, mma nakwa ngwa ndị ọzọ na-emerụ ahụ wee na-eme njegharị ebe ndị na-ere ahịa n'ahịa ahụ na-eweliri ha aka ma na-etokwa ha. N'oge ha mere njem ha nọrọ n'ebe ahụ kwupụta ọkwa onye apụlezi n'abalị 5 na abalị 6 nke ọnwa Mee afọ 2022 iji wee megide ọbịbịa onye isi ala Muhammadu Buhari na-abịa na steeti Ebonyi tata. Ndị ọkpa egbe a jiri akwa ojii wee fụchisie iru ha wee na-eyi egwu igosi ndị ọbụla bụ ndị ga-atụ mgbere n'ụbọchị ndị a ego ole a na-ere mbe n'ụzọ akọlị. Ka o sila dị, ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ gụpụtara ụbọchị ole na ole n'ọnwa Mee bụ mgbe ndị mmadụ na-agaghị apụta n'ama. Ụbọchị ndị a gụnyere ụbọchị Mọnde niile, tinyekwara abalị 17, abalị 18, abalị 26 bụ mgbe onye ndu otu IPOB ga-aga n'ụlọ ikpe. Ha gakwara n'ihu kwupụta abalị 29 bụ ụbọchị ncheta ụmụaka nke a maburu dịka ụbọchị ncheta ọchịchị ọhakarasị, nakwa abalị 30 nke ọnwa Mee bụ ụbọchị ncheta Biafra maọbụ Biafra Day. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ị bụ onye na-arụ ọrụ n'otu ndị agha ka ị bụ onye lara ezumike nka dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwaudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ọtụtụ ndị bi na mpaghara South East tụmadị n'ime obodo ndị mepere emepe akpọnyela n'imi ọkwa onye apụlezi ahụ nke ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ kwupụtara bụ ndị na-eyi ndụ egwu na mpaghara ahụ. Ndị ọkpa egbe a zọpụrụ njem n'ụfọdụ ime obodo ndị mepere emepe na steeti Abịa, Imo na Anambra ụnyaahụ bụ Wednesday, bụ ebe ha nọrọ kwupụta abalị 5 na abalị 6 nke ọnwa Mee dịka ọkwa onye apụlezi na mpaghara South East n'ihi ọbịbịa onye isi ala Muhammadu Buhari na steeti Ebonyi. Ha yiri egwu ibuso onye ọbụla nupụrụ isi n'ọkwa agha na steeti Enugu, Imo, Anambra nakwa steeti ndị ọzọ dị na mpaghara South East. Ihe omume azụmahịa nakwa akụnụba nọrọ na-aga nnọọ ka o si aga na mbụ. Ọ bụ ezie na enwere obi iko n'elu, mana ndị mmadụ gakwara onwe ha n'ihe ndị dịrị ha dịka n'ime obodo ndị mepere emepe jupụtara na mmadụ. Ka o sila dị, onye isi ala Buhari zọchiri na steeti Ebonyi n'elekere 11 nke ụtụtụ taa dịka ụgbọelu ya dara n'ọdụ ụgbọelu Akanibiam International Airport dị na Enugu mgbe o jiri ọkara gafee elekere 10 nke ụtụtụ. O mesịrị were helikọpta wee fega Abakaliki dịka aka na-achị steeti Enugu bụ Ifeanyi Ugwuanyi nakwa nke steeti Ebonyi bụ Dave Umahi nabatara ya.
Ọhaneze ndị Igbo arịọla onye isi ala Muhammadu Buhari ka ọ tọhapụ onye ndu otu Indigenous People of Biafra nakwa ndị Igbo ndị ọzọ atụkpuru n'ụlọ mkpọrọ. Otu akpọrọ oku a na nzukọ ọdụrụkụọ nke ha nwere na steeti Enugu tata bụ abalị 5 nke ọnwa Mee afọ 2022. Mgbe ọ na-ekwu okwu n'aha ndị otu ya, Ọkammụta George Obiọzọ kpọkuru onye isi ala Buhari ka ọ nabata ogbugbo ndọrọndọrọ ọchịchị dịka ụzọ apụrụ iji tọhapụ nwa ha nwoke bụ Nnamdi Kanu nakwa ndị Igbo ndị ọzọ bụ ndị akpọchiri gburugburu Naijiria. Ọ sịrị na ha chọrọ ogbugbo ọganihu n'okpuru ikpe ziri ezi, imenyere nwa ogwugwu ma nwenyere nwa anọsi ike nakwa inye ndị Igbo ezi ọnọdụ kwesịrị ha. Otu a kwupụtara ọchịchọ ha ka enwee onye isi ala ga-esite na mpaghara South East bụ onye ga-achị Naijiria n'afọ 2023. Ndị otu Islamic State of West African Province ISWAP egbuola mmadụ 8 ma gbakwa ogbe ndị agha ọkụ n'otu ime obodo dị n'ọchịchị kansụl Chibok na steeti Borno. Otu a ka ozi anyị nwetara siri kwuo. Nchọpụta emere gosiri na ndị agha Isiekwu ọnwa zọchiri n'ime obodo Kantikari n'Igwe n'elekere 7 nke ụtụtụ wee kpọpee mgbọ n'ebe ndị obodo ahụ nọ. Dịka otu onye nche ime obodo ahụ siri kwuo, ọ sịrị na ebutere ozu mmadụ ndị a n'ime ọhịa ebe mmadụ abụọ ndị ọzọ ka ha gbara ọkụ. Ọ sịrị na ndị a na-eyi ndụ egwu gbakwara ụfọdụ ụlọ obibi ọkụ n'ime obodo ahụ. Agbaala n'anwụ onye uwe ojii ahụ nke ndị ọkpa egbe gburu n'ime obodo Agwa dị n'ọchịchị kansụl Uguta na steeti Imo. Ndị ọkpa egbe gburu otu onye ji ọkwa Assistant Superintendent of Police bụ ASP Okam Etuk ma charakwa ihe o ji bụrụ nwoke. Ebelebe agburu na mgbede Tuesday n'otu ogbe nnyocha nke ndị ọrụ nchekwa kwudebere na mpaghara Agwa dị n'ọchịchị kansụl Uguta. Onye isi oche ime obodo ahụ bụ Ekene onye ji ekwe mere ka anyị mata nke a dịka ọ sịrị na adọnyere ozu nwoke a n'ụlọ ọba nchekwa ozu. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Michael Abatam bụ onye kwupụtara nke a dịka ihe mere eme sịrị na ndị ọkpa egbe kpara arụ ahụ alakwala mmụọ dịka ogbunigwe nke ha bịara ili n'otu ụlọ nrụpụta mmanụ gbagburu ha. Igbo bụ Igbo ndị ọma, a sị na ajụkata nkwụ kapịawa ọnụ ịmara na mgbufu ya eruole. Ya mere n'oge a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba America. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka ịchụọ n'Owere nchi ga-emesịanụ, ma tupu anyị achịkọta ya kpamkpam, gerenụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans, the die is cast, the wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children, men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall while the rest of the world watched, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace, but seeking to exterminate us. The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government, Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware, supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government. To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors.
And we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense monthly fundraising. We are down, but not out. For the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra! All hail Biafra! ABVet, American Biafran Veterans Network, Nwada Biafra Worldwide, and Biafra News Anchors approved this message. All